Look at me. Look at me. Oh! How did my uncle go to Kemsi this? How? Hey, what did I do? Sister, I told you. If you be a guitar. Hey! Chimebobo, where do I go from here? What do I say? What do I tell Obidi? What's going on here? Yeah. Your father. Your father died yesterday. How come? Mom, you called me last night saying you were in critical condition. Yes, he had died, but I didn't know how to tell you. I'm sorry. What? That's not dead. It's not perfect. Help me. Chineke. Help me. Help me. Help me. Hey. Obina. You demon. You're happy now, right? You have succeeded in killing him. That's what you wanted. Shut up your mouth. Don't talk to your mother like that. She's in pain too. Or killing a maiden. It's a lie. She killed him. Ask how he died. Your father lost and died. And you know he's hypertensive. Ever since Dad lost his job, she has been nothing but pain. Mama, I hate you. I hate you so much. I hate you. I broke the bond. Holding us as mother and son. Mama, I don't want to see my life again. Obina, wait. Obina, come back. Hey, Obi, I've lost it all. The man is gone, my son is gone. Sister? What am I doing again? What am I doing here? Put yourself together. Sister, put yourself together. Hey! Papa, Kita can water. Ihe me each way bwanya udi asia. Mwanya wacha asio. Apolo mi aja asio. Mwanya mero moncha. Mano mero. Mbende tolite. Obe. Obuli yechi ko mo wa. Mana kelele mshideke. Mwene ka. Mwataki. Ngwana Ozuko zenugo. Biko. Ya daju. Mana ihe nchọ ire gị ewu. Gbagharịa ka iwe nwe udo na ndụ gị. Ka ya nwekwe nwe udo na ndụ ya. Ka ihe a na-eme gị ka ama ka koye benata. Biko zie. Siki. Gbagharịa. O nwere ife ga-emelata n'ụwa ka gbalụ nwanyị awa. Nwanyị a sụwalụ m obi. O nwere ife ga-eme ka mgbagharịa. Mgbagharịa. Ezigbo di m, obi m, biko, mma na-arịọ gị tupu iwe kweta na agbaghalịa. Maka ọ bụ na ịgbaghara nne gị. Ihe a niile ị na-agabiga, ọ ma nkwụsị.
Ya wa ma nwe udo na ndụ ya. Gị wa ma nwekwa udo na ndụ gị. Anyị wa ma nwekwe anwale na n'ụlọ ebe a m na gị n'ụdị na nwunye. Biko zie ya ka nje na-arịọ gị. Ka ha niile wee dajụọ. Ka anyị wee nwekwanụ anwale na ndụ anyị. Biko zie. Oh. Odogo m. Nneka. Kwefu. Ọ kalụ m ma na nwụrụ ahụ. Mba na ịma nwụkwa. Tụfịa akwa chukwa ma nkwe. Ọ kalụ m na nwụrụ ahụ. Chukwa ajụkwa nwekwe emegbu egbu gị. Ma ọ bụ na mgba. Ị ya agbaghalụ. Kwefu m. O nwere ite ga-eme ka gbahara nwaanyị ahụ kama ka nwụọ. Ịma anwụ kwa nwere ya egbu gị. Ịma anwụ. Ị ya agbaghalị ya. Ị ya agbaghalị ya. Why can't he just forgive me? I know that I wronged him and my late husband greatly. But Biko, no. Biko. Hey, but sister, I said you should exercise patience. Don't worry, he will come around. Tell me this, don't worry. All these years has passed, see the same thing. His wife has spoken to him. You too, you have spoken to him to no avail. It's okay. It's okay. Ebezina, don't cry anymore. See, listen to me, sister. You know Obina loves the wife very much. You know that. And I'm sure if the wife continues talking to him, he will come around. Sister, he will change. Stop worrying yourself. I said he will change. Obina will change. Just give him a little time. Sister, I don't like this. I like it when I'm out. Now you want to make me cry. Each of you pass to me. Sister, Sister, I like it from here in the Sister, I like it from here in the I don't like this. Sister, I don't want to cry. I don't want to join you in this cry. Sister. Patient that he will come around. I don't like it. I don't like it. Anyway, no chukwanya nilu. Kachukuja la nyaka. That's what I'm saying. Now it's all good to want to. I will go for you that you get that contract. What I was advising you to put I was I don't know if I will get the work. Now we'll get the contract. So at 30%. It's all about 30%. Your 30% is small. You get on your 30%. Leave it. But don't worry. Hello, I tell you. Oh, sister, give me now Obina, it's because of your mom
I'm calling you. Chineke. Yeah. Calm down, don't worry about that thing. As we were saying, I don't want to spoil the mood of, I don't want to change the flora of this particular mood. Anyway, that other one I told you about, have you forgotten from that other, who's this one? I don't want to take it. Listen, I just don't want to put this call. But to me, I would advise you just pick it. Pick it for what? Say your mind. Say what you have in mind. Instead of ignoring it. Master, can we just change it? I will not change it. Can we go back to what we're saying? No, I won't go back. I don't want I to. will not go back. I will not. Pick it. Tell her what she needs to hear from you. What you have in mind. Say it out. If you don't say it out, she will know. Hello, I tell you, it is about my mother. Please stop calling me. Obina, why are you behaving like this now? What is all this? I don't want to ever see her. I don't want to ever hear from her. No, Obina, no, that's not fair now. Obina, it's not nice, Obina. Your mother is your mother, come what may. I know how Zupa Nena here. Oh, it's too late. I cannot forgive her. You know I can't miss you about her. Obina, I'm only calling you to tell you this, that your mom needs you now. She's very sick. Yeah? I don't care, doctor. Do I look like a medical doctor? If I don't even care. If she likes, let her die. I will celebrate her death. What? Obina, that is not fair. You can't do that to your mother. This is the time she needs you most. Obina, no now. Obina, let me just tell you. Let bygone be bygone. After all, your mom, she has regretted all she did. And she's sorry for it. Look. I told you before your call came in, I was very busy. So if you have no other important thing to say, please, you can hang up. Obina, let's forgive and forget. Obina, forgive and forget. You can never find another mother. They don't buy mothers in the market. No matter what you are lamenting that she did to you and your dad, she has regretted all she did. Obina, forgive and I don't like the way you're... I am your friend and I'll tell you this. Master, I said I don't want to talk about this. We have to talk about it. Mama menye go munkolo Obimbawa Obintiwa Mama menye go munkolo Obimbawa Obintiwa Mama menye go munkolo Mama na radika na okolopo bigbe gba you no maka
Mana emechakwa mgbe awa ihe mere mere m ka esi wee taa ahụhụ anyị wee bụrụ mmadụ tata n'ezie na-ele m anya ọtụtụ oge na-ajụ onwe m na-asị nwere ihe na-emeke m maka na ọtụtụ ihe m na-emegasị aghọtachara m ya mana ndekwa mgbe m kwuru otu anya nlekwa ya sị na enwere ihe na-eme m mana obi arụsịrị ọgbọ mana na-eti nwunye m ihe ebe a nọ uche m nwere ka o si aga obi arụsịrị m mma Obinna mana ama m gị ọfụma mana onwe ihe nne gị onwe ka gị ihe Obinna mụ na nwunye kpara maka ihe a na-emene and luckily n'ezie ọ sị na nwere nwaanyị onye ọcha ọ bụ ọ nọ into ọ nwere ha na-akpọ bụ psychiatric psychologist ọ bụ ịdaghọta so nwaanyị ahụ bụ professional so ọ ma ihe nne gị ịdaghọta so ọ bụ ya ga-agwa gị otu gị si eme na otu anụ gị ahụ si na ahụpụrụ na aghọta biko otu anyị si na-ele m ma aghọta mana kọpị oge zuru ezu isi ndụ gị mma mana ọ nwere otu ka dịte si na-atasa gị ịmanụ so ọ bụ tasa ahụ na nwunye ahụ nwaanyị ahụ ọ bụ onye ọcha nọrọ nọmba ya gara ya kpaa oge ihe mmemme gị na-eti nwaanyị gị ihe na-asụ ya nọ ka ahụ n'anya kpọkwa ya na nsoro asụsụ anyị ọma nghọta ka nsoro oyibo mba ọ bụ onye ọcha biko asụkwala ihe gị enye isi ọwụwa Good day, madam. My name is Nwosu. I got your number from my friend's wife. Yeah, she spoke to you about me. Okay, please, madam. Are you in the office right now? Okay, I want to come and see you. Okay, thank you so much. I'll be there right away. Asale de wan. Bacha gwa ya helile gwa ya otu isi na aso na eme ele de no ga gwa go tu gi se. Uso gwa jo na ya Africa nje ka nje no la ya nka ha. Akuna wanya ambuka wanyi. Iwe we kala bido iche mabo wanyi gi. Uso gwa bo. Data. Ula ga fu na ke ba ni. Wayo. Kan je no la ha. Obi na wayo. Ai. Obinna. Come, Cletus. Let me warn you again. Can't do what God was. If you hear a mistake in our work, every day 70,000, you day 50,000, every day 100,000, you day 20,000. You are one for 10 hours. Eh? On Dikeh. I could charge Yaga Kegi to Bananga. To Bananga. Ogabiko, no do like that. Okwimakwana for village na primary 5 stop. Even better Lagos, help me ma go school small now so that I go know wetin I dey do. Make I now tell you, if you know say you don't want to go back village, you better respect yourself. Yes, sir. And keep your head straight and learn this business. I did not learn this business by trancy or by anyhow. What do you call am trancy? Trancy. Okay, trancy. Mmadụ na isusu. Okay. Amụrụ m ya na nzuzu. Amụ m ọrụ a ka ndị bele isi m ụgbọ isi m ọtọ wee mụọ ọrụ a. Ihe ngwa gị. Now, if you get emeche ije na nke oke, ibute virgin oil 4 cartons. Ije butekwa Sharon cream butie 50 cartons. Ibute ha nche ịdọcha ya na store. Idetu olu m ego ne anyị enye. Ọkwụ na ife okwu. Yes, sir. And you know, let me go to the hospital. I want to see somebody. Okay, sir. No, she has to put no. This kind of gas safe, eh?
This kind of guy self, you know, say I see big, they chop money, they enjoy himself. Me a day here, so as I be. If I chop common, he go draw my ear. Yeah, go do this so I say as he be. Take me, make I go school, man, as I be write ABCD, no let me down. If they here, they say woman market, go buy transi, go buy oil leaf, go buy all these ones. No go do anything, I know the go do. Mama menye go munkolopo Obimbawa Obintiwa Mama menye go munkolopo. Oh, I continue right now. I watch your program on TV. Really? Yeah. Okay, thank you. Oh, that's It was amazing. good, yeah. Yeah. It was very good, yeah. Yeah. My friend called me, told me about you more. That you are into psychiatry. Yeah, correct, yeah. Okay, I remember. You are the main family trauma. It's my wife. My wife is a problem. It's all her fault. I tell you something. Tell you something. You know, when we are children, and if for any reason or for something we are traumatized, it follows us during our life, you know. You know what you have to do? Don't judge anyone. It's not her fault. It's maybe your fault. No, it's not my fault. I tried all I could. But she's just like my mother. I don't even want to use my eyes to see that woman in my house. She's just exactly like my mother, that witch. Calm down. Listen, it's maybe not her fault. It's because you still are traumatized for the treatment you had when you were a child. No, I'm not traumatized. I'm okay, I'm alright. I'm alright, it's my wife. My wife is the problem. She's just like my mother. Every time I see her, I see my mother. She's just like my mother. Listen, if you stop to think if you are not the problem, if you stop, I'm alright. no, sorry, you are not right, kidding your wife. She's not the problem, you are the problem. You are the problem. Don't accuse someone innocent. She is the problem. How am I the problem? She's not. You have been badly treated when you were a child, and now it forces you during all your life. Don't accuse your life. No, doctor, stop it. Open your eyes. Look inside yourself. What you can see, close your eyes. What can you see? Just dark. Do you know why? It was like that when you were a child. Now what is an innocent woman, which is your woman? Don't stop it! Okay. You are going to talk in my office. Come on. Don't stay like that. Be a man. Hey, Nne. Mana Obidi bịakara ebe ka anyị nọ. And nwunye ya kpaa maka ihe a na-eme ya ma ị na-asụgbu and n'ọba ahụ nwere nke nwaanyị onye ọcha esela bụ psychiatrist so thank God ya na hold the number ha akpọ so now o jere ịhụ the ọ kpọrọ ya o kwere ekwega ọ dịkwa mma na ọ gara maka na ihe ahụ na-eme mgbe ọbụla na-akwụ nwunye ihe ama m na nwaanyị ahụ nwaanyị ahụ si obodo oyibo bịa ama m na o soro Obinna ka ukwuu Obinna ga-agbanwe ọ ga-agbanwe maka na nwoke ahụ o ji n'aka ahụ
count that I have me about this is just the thing I need for me. No, we didn't hear Baraka. The point again, I come learn to me. I can make it. Although I know, can you tell me listen? Now we said the woman. Now what drum? Now look at Busubu. Now we have Busubu. When you can make out. What you know how he have to myself. Where you want? Can you tell me what? Well, the chairman in 20. What's the easy as a woman? Not Western Nollywood. Also, no, heavyweight no kamabo so give am umuwanye so kagara han neme wanya tori be kusala go kugara epo ya ma oto si na emegi ya ato solution la halile opo wanye meku yambo it just to solution e kwesiri na ti mu anyi he adenoma mu aneti wanye mu bi na no nu ji na ka yin pa ha na kedu ife akpa mgbe ni bia ka eko si we di ka eko si aga Ozimekwe m ihe kamgbe mbịa ebe ahụ mana amanụ m ịma na agwa m ya ka ọ bịa fụ ọ sị na ọma mbịanwụ onye ka m sị ka m bịa ka mma ka ya bịa n'ụba anyị ka mma ka igwe anyị ka ma ọ ga-ekwe isi na otibi ọ ga-efe kemgbe ibi ebe otibekwa gị nsogbu adịrọ kedu ọbịara bịa fụ m ka anyị si wee kpọọ maka ikpe ọzọ okwere kekwa nke ife ịchọ ka anyị mezie ya maka etu anụ ọ bịara gị na aka nọdụ n'ụlọ ife na-eme ya na-emekwa ihe a bụ nsogbu onwe ana achọ m ka inyere m aka nyere aka ka anyị wee maka enwe ha ya eme ka e wee dozie ha na-eme ya ana achọpụta m n'ihe a gbara aka ọ ihe nne ya meta maka ife nne ya meta ji bụrụ ife mmiri eji na-eti gị ife ka o si wee kọwatalụ m na nne ya na nne ya ebiro nke ọma tupu nne ya wee nwa na ọnwa nna ya si nne ya n'aka n'ihi ọtụtụ ihe nne ya ọtụtụ ihe ọjọọ nwaanyị ekwesịghị ime di ya nne ya mee nne ya tupu nne ya wee nwụọ anyị ihe anyị na-emechara ya na n'iru ka ogo nọ na-etonite ama m na mmadụ ime ifelisi anya n'iru ụmụaka adịchara mma aghọta m mana onwere ka o si mmadụ eji jiri maka niile si ike jide nwunye ya na-akụgburu ọfụrụ m ka o si egburu ya ya eme mgbe o jide gị ọ na-akụgburu m ọ na-asụ gị ebe akpụ maazịkwa m
ife mere bụ na ịma na ọrụ anụ otego nọ ya etu m si aghọta ife o nwere ike nji ịkọwa gị ịghara afịa ka m si afịa mana o nwere ajụjụ njụ gị ịsa akwanụ nke isi sam na ndị ga-adị etizi gị ife nsogbu ọ dụrụ ife m chọrọ ka anyị mee bụ ka anyị kpọpụtagodi gị n'ụlọ ahụ asịrọ mgbe ya pụdị gị ife a na-ekwu dị iche iche akpọpụta gị anyị abata n'ime okwu anụ ka afụ ka anyị na-adị gị ya esi nọ kpakọrịa ya na ndị kwesịrị ndị na-eneba anya na ndị oke iwe na-enye nsogbu o nwere ife a na-akpọfu self control mmadụ ijide onwe ya ọ bụghị ijide onwe ya ofufe ahụ ka anyị na-ekwu mgbe ahụ nsị gị ka ọ bịa anyị nwere ndị dọkịta ọrụ ọlụfa na ọrụ na ọbịa ha ejiri nwayọọ ya na ha ejiri nwayọọ amegide enwere ike achọrọ ya efe anyị tinye uche ya na ya na iwere bịa ka ọ ghara iji gị n'edi ihe anyị na-akọwata nkịta ọkpụfụ otu anyị si wee na-akọwa ya kịta ọ na-aba m n'isi mgbe na-agwatakwa ihe na-amarụ ọkwụghọta onye ka ji wee na-arịọ gị biko ndo biko ihe ọbụla ị ga-eme ka wee bụ na bịa be anyị ọ nọ n'otu a gị nọ n'otu a ị na-agụ ya n'iru ọ na-abịa na ntị ka mmakọ ya enwe mgbanwe ifuru ka ọra mma mbụ ya bịa ebe a ọ ga-akwụgburu m biko nne m biko ana m arịọ gị mana o nwere ife m na-ekwu tupu ịgwa m ife ịwapụ m ibe ga-adị n'ọkwụ nsogbu adịrọ a sị m gị n'ọkwa ife ụlọ ọ wụrụ m n'ọrụ o tego m fụwa ọtụtụ ụmụ nwoke na ụmụ nwaanyị dị iche iche na-anụ ụdị akụkọ a na-abata na ya na-achọ ka esi dozie okwu nke a nụwa kịta afụ ama m n'isi na ndị gara etizi gị ife ama m n'isi na o siri ya n'aka na nne ka o si n'aka ihe nne ya meta nsogbu adịghị mana kwefu apụta n'iti mmadụ ife na gị na okenye ibe gị mekọta iwe nye aka tie ya ọ bụrụ ọzọ onye ọzọ meta ya onye ahụ meta ya ya na ife m na-ekwu bụ na kịta anụwa ka anyị si kwesị ịbata n'okwu ahụ anyị ga-ewepụ gị n'ọnọdụ ahụ ịnọ ife anyị ji wepụ gị bụ maka na ọ ga-abịa mbizi ndị ọrụ ahụ na-arụ ebi n'ụlọ ebi ọ ka e wee dozie okwu iwepụ nwaanyị kpenwe ka ọ bụrụ ofu ọnwa na ọnwa na-abụ ka e wee jiri nwayọọ kọwalụ ya gosi ya ife o kwesịrị ide eme ma iwere ya na ọ bụrụ ihe ha were nye aka kpam na-arụ gị iwetago ọ bụrụ na gị ka gị na ya gbasa ụdị etu isi bịakwute m na anyị na-ekwu okwu a ruo na dọkịta anwa na o nwee ka ọ bụrụ ofu ọnwa o jiri nwayọọ na-akụziri ya ka o ya esi mee uche ya bịa gbadata ọ dịrọkwa mfe mana uche ya bịa gbadata ọ bịa mara na ọ bụrụ ekwugharịa n'obi gị aka anyị asịzie gị ngwa gị bata maka na mgbe anwa akụzigolu ya ka okenye si eme na iwewe ya ọ bụrụ okenye iwewe okenye ojiri ife niile mebisi ya ụmụaka na-eme etu ahụ ya na di gị na-ediri ka ya na ndị a kpaa ka ha nyere ya aka ka ife anyị na-ekwu kịta ife omenu bụ na uche ya ebe uche ya ka nọrọ nne na ebe ahụ ọ nọ mgbe ọ dị n'ụmụaka o nwere emotional maturity o nwere ike o develop beyond mgbe anwa because of the effect of whatever he experienced mana ọ bụrụ your fault and ọ bụrụ gị nwa ka o kwesịrị iji na-edi anyị nwekwa ebe anyị edebe gị na ịchọ mana o nwere ndị bụ na ị nwere ike nọ na nke fa na ịchọ etu ahụ ịnọdụ ka anyị na-adị gị nwee ike ka anyị na-anọ kenekpa ka ama ka a ga-esi ya ka o tidebe gị ife maka ịmakwa na onye dị ndụ ka na-asị na ya fụ mmadụ n'anya ọrụ na ị ga-eme ya nke ọzọ bụ na enwere m ike ịrapụ ebe a n'ụwa kwefuso ndị na-eche m n'ilo ife m na-eme na m na-ezite nwaanyị ụlọ ya na-alụ ka ọ bịa ofufe ahụ ka anyị na-alụ
Kinaru n'office, mo fufe kainalu. Ka ọbịa fu di gị. Mana tinye uche n'isi na ọ na-anwa wee pụ. Anyị na-akwụchazie ịnachigata. Anụgo m ife ikwu. Anụgo m. Ka ezi ụbọchị onye nwa ya abịa nụ. Ịnaruo n'ikpa imini. Ịnaru ikpo ahụ mbọsị ọ n'isi ya bịa. Nwa udo nwaanyị n'ife, udo. Gbọdụkwa anya o. Daalụ. Behold my servant, whom I uphold, my elect, in whom my soul delights. I have put my spirit upon him. He shall bring forth judgments to the Gentiles. They shall not cry, nor lift up, nor cause his... Ewo, Nnem, welcome. Good afternoon. Good afternoon, Nnem. How are you? I'm fine. Hi. This one you're looking this way. I hope you're taking your medications. The only medicine that will make me well now is my son's forgiveness. Eh? Hi. Mama, trust me, I'm working on it. I know that one day, God will touch his heart to have a change of mind towards you. Amen, oh, amen. Just don't worry. Hi. Let's put all our trust in God. Let him forgive me, Kwano. I am very sorry for all the wrong that I have done in the past. All I want is just his forgiveness. I just want my son back. Hi. Oh. Very soon you will. Sorry. Is there anything I can do for you? No. In fact, I think you should even start going. You know how he can get. I don't want you to get into trouble because you came to see me. Because, I'm not kind of because, you're very right. Okay. Just let me check on you and see if there's anything I can do. It's okay, let me start going. I'll check on you again. let you go. Just take care of yourself. Thank you. God be with you. And you too, Nnem. Thank you. One of what? Let's run your phone. All day. Hi, Mama. Hey, Master. Which one you want buy today? Huh? I'm still selecting. Different design, no. No, would this be good for my girlfriend? You know that girl now? Yes, Paula. Very, very good. It's here now, Mama. Well, of my. The one cause that. The one cause that. That one. Purple. Well, nice. You are very correct. Yes, yes. Purple is a color. Yeah. Hey, really. Customer. Our able customer. How are you? And then you don't come again, sir. How are you? Waiting one by your guy is taking care of you. Wait, I go do now. He's looking good. Oh my God. This is your boy, eh? Customer, this one when you come, I don't say you go buy here and finish now because I don't know the woman we won't buy her for now. Okay, you see this customer we say he can buy here clothes and then they buy her for plenty woman. No mind them. Even Solomon get 1,000. So now only 20 I get. I don't know why in the just anyway, no mind them. Customer, this one. Some of the pick and I never finish now. Help and bring the other color. Make we see. Okay, leave her. This one good. This one good. Cause I never finish. No add money. I no go fit. No tell your guy that one. Only my own you dey tell your guy. This your boy, eh? You see, this is my customer. A woman plenty like this. Notice. Leave him.
No understand. Right. No add money, oh. Because I know, sir, I know they fit do that. I don't tell you that one, no. Hold yourself. Because I don't want anyone for here. But the other day I went. Go and get out. What I asked you to do? Will you want the eyelashes? I don't need. Now that small girl now, that one why just. Why you do this girl like that now? That small girl why? I beg, Maxwell, I won't concentrate for my family. I don't tell you make you forget that. You don't want hear me. Maxwell. May they be here anyway. Mo come when you they come up from here. Mo go talk. I was finished. I just want to make I be might pick you later. Doesn't go out there. Manage you. I'm not for tomorrow. What did you come me face? How you? One. Also. Body. Oh. Hey, Obi mana tago. Everybody mama. Wala sake mama. Hey, sikwa mmegini. Tiye wodi mariki kadi. Yeah. Na eh. Na wo ta go sa dem bo ni ko dem bo na ba na kata iwa ochukwa hanu. Ine resource. Mana mma ọhụrụ ụtọ m nọ obi ya na-adị m mma nọ onye nwe dike ka dị ka ihe ọzọ na-achọ osi ụdị ahụ ka m ga na-enwenụ obi m nne gị bịakwa ebe a tata ke ihe ọ ime na nwere mgbe ji achọ ịnụ maka nwaanyị anwa biko zienụ gbaghara anyị anụ biko mmadụ agbaghara ya nwaanyị anwa bụ ajọ nwaanyị agụgụ nke si gị emezina ka gị na nwaanyị a na-afụ ejizina na be nwaanyị ama ngwa na ọ bụ na ife ịchọ ka udo dị ekwego m Nwaneka sụgbadụ ka m gajere ihe m na-eme na Nwaneka sụgbadụ Nada, todo. Oso. Kiri di balu sila balu. Odi panama. Afugodu maka. Ogo bu na achọ ka m na gị kwuo maka nne gị. Ime egwusa m iwu. Bịa biko. Kwuru na m achọ ihe anọ. Ife ọbụla gbasara nwaanyị na mgbosu ahụ. Mụ achọrọ ịnụ maka ya. Mụ achọrọ ịnụ gbasara ya. Kedu ihe ọ? Kedu ihe na-egi? Anyị ndị mmadụ abụọ nwaanyị a. Nna gị gbaghara ya. Mma mgbaghara ya. Nwaanyị mgbosu ọnwa. Mmadụ ha gbaghara ya. Ị ga-agbaghara ya. Ndị ga-agbaghara ya. Ama m ihe mere adịrọ mma. Ahụ adịrị ya. Nne m gị n'afọ ka ị na-asị na m agbaghalụ ọ dị m. Bịa, Nneka. Adị m ka dọkịta oyibo. Dere m anya ọfụma. Ọ bụ ị na-arụ na ya nwere. Ọ mara ebe ndị dọkịta oyibo n'ọnụ. Ọ bụ ebe ahụ ka ọ gwọ ya ọrịa. Ị ga-agbaghalụ ya. Ị ga-agbaghalụ nne gị. Ahụ anaghị nwaanyị a. Ọ bụ ndị dọkịta ya abụọ. Mma agbaghara ya. Ị ga-agbaghalụ ya. Onye ebe ka agbaghalụ ya. Mmiri ihe ga-eme buo ile n'ọnụ. Ọ bụrụ ihe ga-eme ka mgbaghara ya. Ị ga-agbaghalụ ya. Eke ihe ọ. Ama m ihe ọ na adịrọ mma. Onye dị ga-eji wee kpụzi ya. Ka onye ihe dị n'aka. Ebe ọjọọ ka dị.
Ewo. Ndewo nne. Biko ọ na-achọ nwata nwaanyị a na-akpọ Nneka Nwosu. Nneka, o dị n'elu. Biko ekwaliwe ka njikere gị. Iyiri ofu nwaanyị na akụ eme ihe nkụzi na redio a na-akpọ Ife Isho n'Ibari. Agụnwa? Afọ m bụ Janet. Mana mụ na ya na-arụkọ. Eziokwu. Chai, unu na-agbachakwa ihe itu. Nnọọ, nnọọ, ka m kpọje gị na bịa ife. Ka m kụzi. Ana m akwa abụ kama ka nzi gị ebe obi. Ọ ebe a. Nneka! Egwuru anyị na-abịa taa? Gwara m ya. Mụ na ya kwuru na abalị chi hụrụ taa. O kwuru na m ga-abịa n'izu a. Kpọkịnị ya n'ekwentị. Ọka mma. Ka m kpọọ ya. Akwa ọ na-akụ? Ọ na-akụ. Ọ na-akụkwa ahụ? Anaghị m anụkwa ya ka ọ na-akụ n'ime ụlọ. Onye ma ka ọ na-arahụ ụra? Anụghị m olu ya taa. Nneka! O nwere ike ọ na-arahụ ụra ahụ. Hei! Ịgbakọ n'ụzọ igwe ya amarakwa ndị abịkọrọ nne. Ịgbarịrị a na-egbu oge. Bata. Cletus, sir, I'm checking your calculations here for all the products you've sold. What? So many are missing. Like, okay, makeup phone. You wrote 1,000 here. And here, I'm seeing 500. What is happening? I myself, I don't know. But Okoye man don't want to Janyo go now. People Janyo. Can you Janyo? Everything can manage you go. Let them stop buying on credit. If you credit to go here. Sir, it's not even only people buying on credit. All those girls where they send their times where they come collect, you know the right time now. But I told you, don't give them if they come to buy. If they are not with money. Sir, yes. Then go beyond mama. Sorry. Okay. Classic foundation, 70,000 naira. You know them 40,000 ever. So I'm not saying for my life, I know they do all this kind of thing. No, check and wait. People they owe. You they collect. How many times did I tell you to stop allowing them to buy credit here? How many times did I tell you not to sell or credit again in my store? Even if I don't say credit, what are all those girls where they always send, where they come collect, where they make who they send the girls? Be careful. Be very careful. In my other shops, you call the affiliate do very well. Selling, and they're not selling on credit. But your own, you have the money to go. No mistakes in the now. I make a calculation. You know what you see? Yeah, let me tell you. This will be the first and last time you will sell my products on credit to anybody, even if it is any woman or any man. You tell me, in 1 year also, I will send you package to that your old looking haggard mother and father in the village. Oh, cannot do that one. I don't want to go back to that village. I can take this book. Correct all those mistakes right now. Illiterate. Alpha, where would they go now? They wait for. Which one you don't shout? You leave. Please. Okay, make her they come out. Go to the other office. Okay, yes, that's the here. The other office. So if I come out, this matter, you know, go check them again. Okay. Go! I want to talk to your guy. Go on and store cause they don't look there. Maxwell, let's go now. Maxwell, I just have a little issue with my wife this morning. Again? Yes. I'm in a boat here. Mama, so you know,
Kapuli de mama. Cut it and call her back again. Let's know what the problem is. She's not picking. She's not picking her calls. I hope all is well with her. Call back again now. If she call back, I'm calling back. She's not picking her calls. I need pick your call. Maxwell, please. I can't go with you. I need to go back home to know what is going on. Lettuce! Let's go. Lettuce! Please get my bag. Get my bag, please bring it to the car. You just have to arrest him. This man cannot live here. You just have to arrest him. He mustn't. He mustn't go free. That's why we're here, madam. That's why we are here. I don't understand. So, where is the body now? They've carried her away. Whether to mortuary. Where's the mortuary? Ah, Neka. I can't do this. I want the Neka. I warned her. There is nothing I did not tell this woman to pack her load and leave this man's house. I don't know what belongs to that young woman's ears. I warned her also. I spoke to her severally and I warned her about this. You know her? Yes. Nobody deserves to be in this kind of situation. Violent relationships can lead to this. She kept hoping that the man will change. When the man can hit you once, it's difficult for him to walk away from it. This one did not stop. He was beating her every blessed day. Jesus, what are you people talking about? She's dead. She's dead. Now that she's dead and gone, there's no room for correction anymore. Nobody can have that same opportunity to live life twice. So listen. He cannot go to country. He cannot. Wait. You push find my sister for me. You can't want them. Where are you running? You push my sister. Bring my sister out. Am I the one to resurrect my sister for me? No, man, you have to go. One nigga. Am I your winner? Am I your winner that killed your sister? You will come here. Keep right. So what? Drink what on top. And watch him pummel my sister. You could not even stop him. Resurrect my sister for me. Me? My sister out. Watch him. Didn't you know he was beating her? Didn't you know he was beating her? Hey, he is not asleep. Trouble come go, they wake up. One neck. You push no fight. And one neck. Hey! This woman is looking for my top blow. It's alright. Your sister cannot come. My sister out for me. Sorry. The only relationship I have in this world. Don't have to want them. Hey! Who is that? What's going on here? Come this way. It's okay, please. It's okay. This is the man. Don't worry. This is Obidi. Don't worry. All right. It's all right. He's the one. We'll take it up from here, madam. Please, madam. It's all right. Yeah. Please. We'll take it up from here. Are you Mr. Nwosu? Are you Mr. Nwosu? Monster! You have a right to remain silent. Anything you say here will be used against you in the court of law. Please. Arrest him. Arrest him! It's all right. One name! You say I'm an madam. You caught me on the ball. I warned you. I told you this was not kill you. Leave it to us. Oh. It's all right. Please move. Stop this. I said move. Hey! Solufa. Let's go. I warned you now.
when you were eating her, the monster. Maybe you called me Amebo. Now it has happened. Madam, it's okay. It has happened. Hey, my neighbor, I love this, my neighbor. We need his bag as Elizabeth. We need it. Follow them, let us go. Lock the door for me. I will go to the end of this. Police, hold him now. You plan on holding him. Before I walk away, he might run away. Hold him. Put him in the car. Yes. Why did you kill her? I said, why did you kill her? Why did you kill her? I did not kill her. We only had an argument. Then I slapped her. That's all. That's all. You better tell the truth, because next week Monday you'll be charged to court for manslaughter. So help yourself. Onye? Ama na-ekwu. Ese. Here. Police kwa. Ogene ka ihe o mere. Chimu mgbano. Mba, ọ bụ ifuru n'onwe ya n'anya nụ. Mba biko nwoke uwe ojii. Ana m abịa. Hello? Hi. Chimu. Nwa ya arapụtakwanụ m. Kinki. Mba. Hey. Mmadụ sị ka ọ dị ihe ebibi. Obimbawa, Obintiwa, Mama Menyego Munkolo. I will never forgive you. Obimbawa, Obintiwa, Mama Menyego Munkolo. Say that I say they find Obinna guilty. Asekwa from guilty. Asekwa they find K happen. Sister, wait. Wait a minute. What are they really accusing him of? Is it manslaughter or murder? Manslaughter. He says manslaughter. If it's manslaughter, at least thank God, it's okay. He will just be there for some time, and if he behaves well, they will grant him a bail. He will come out. But the worst one is
if it's murder? Murder? Hi. Sister, Emeka can't okay about I remember arrangement for funeral. I know you come out, talk me. Let him come out from that place now. He will come out. Stop worrying yourself. You know, the only seed. It's okay now. Don't worry. Obina will come out. Since it's manslaughter, he will come out. Yeah. What the question? Onye? Hello? What about you? Oh, okay. Gene. Gene. What? Obin. Gene. Obin. What happened? Obin has committed suicide. Obin Obin Sister, I don't like this. Oh, if it's a joke, stop it. Oh, I don't like this. Oh, what is going on here, sister? Hey, Chibo, who is there? Hey, sister, don't give up on me, so that I will not give up on you. Sister. Obimbawa, Obintiwa, Mama menye go munkolobobi. Obimbawa, Obintiwa. I'm sure it's a joke. Mama menye go munkolobobi. I don't like this type of joke. Obimbawa, Sister, I don't like this type of joke. Mama menye go munkolobobi. Hey, sister, Obimbawa, what is there? Obimbawa, Obintiwa, Mama menye go munkolobobi. Obimbawa. Ladies. Hello. Everyone is looking really beautiful and colorful. You're welcome. Thank you. We have news. I wish the news is as beautiful as you ladies look today, but it's not. We all know Emeka, Nwosu, right? We lost her, sadly. We lost her to domestic violence. That's one of the things we've been talking about here, but unfortunately, we couldn't save this one. So, Dr. White is here, and she's going to talk to us today as well. Dr. White? Thank you. What do I have to say to us today? It's rather sad to wait till death before you learn a lesson. Domestic violence is something that we must resist with everything within us. Yeah. You don't have to lose your lives. In marriages, no woman deserves to lose her life in a marriage. No, it's not worth it. Once you're dead and gone, there is no room for correction, observation, or anything anymore. Now that she's dead, we cannot bring her back. So, what happens to her family? What happens to all of those that are dependent on her? So, in marriage, if you are in marriage and it is not working, you know you have done all that you can, all that is humanly possible, and it is not working, walk away. We're not saying divorce. Step aside for a while. Separate. Go be on your own and let him be on his own. You won't have time to think about it and know if you want to come back together and you forge ahead. Otherwise, please, look around you. If you know any woman who has been lively and suddenly going cold, please find out
why the person has withdrawn. The person might be suffering. It might be domestic violence of some sort. Not the physical one alone. The emotional violence is worse than the physical one. Because you can lose your mind in that. Please, let's help one another. Okay? Be your sister or brother's keeper. Thank you, Dr. White. Thank you. Thank you for always coming to support us. We have heard what Dr. White has got to say today, and yes, we can't have our friend back, sadly. May her soul find rest. Amen. I think one of the people here who would probably have a contribution to make concerning what's happened is Lady Carol. I think. Thank you. Thank you. You're welcome. And thank you very much, Dr. White. It's sad that we are starting on this note today, because nobody expected that we would lose Emeka just like that. So sad. But like she said, we should not wait until we die in the marriage before we find a solution. It's called marriage, not manage. You know, we're not supposed to be managing. I had to leave my marriage. I had to leave my marriage because the beating was too much. I had to leave. I know it's always difficult for us because we'll think of what the society would say, how they will look at us, and the fear of the unknown, you know. And a lot of us will always say, my children, I'm there because of my children. But these children will grow up to hate their fathers, you know. I had to leave. It was difficult because I left with my children and their father abandoned us. But I thank God for, as we speak today, my children are well-to-do. They're all graduates. And I'm happy I left when I left. So please, like she said, if it is not working, leave. Take a walk. It's not a do or die affair. You shouldn't die there. Please, women, please. It's sad we can't have a Emeka back again. But at least let's have ourselves. It's important. Thank you. Obimbawa, Obintiwa, Mama menyeko munkolopobi. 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 Chai.